isi akwa adịghịzi ebe ekere ya n'ihi ya gbalịa sonyere Uchenna Clever Ọnụọha nwa grama ya zụziri nke ọma na nwaada nwoke ọcha Clara onye eze mkpọga n'ihe omume Mezie Obodo bụ nke ji abịara gị n'ụlọ mgbasa ozi Eko FM 100.7 kwa ụbọchị Tuzdee ọbụla ma ọ kụọ elekere 5 nke mgbede ka gị na ha nwee ike leba ya anya ma mara kene ka a ga-esi enye ogbugbo na nsogbu ndị a chere ala anya aka mgba. Cheta ahụ ekwu ije egbu okenye egwu anụ ije egbu nwata. Sonyere ya bụ ihe omume ma kwuo okwu ugbu a. Okwu ka mụ na-ekwu n'ọnya ka mụ na-ebe onye ozizi Igbo na ajụjụ ka m bịa eji m n'aka na ị na-anụ ya nke ọma anaghị aza eze azọ a na-amụ ya amụ onye Chineke mere eze na-abụ eze onye chi mere ọgaranya na-abụ ọgaranya nwune ịbụrụ ọgaranya na-ekwu okwu ya anaghị eketa ya n'ike anaghị awata ya n'anya na-awata ya bụ ihe nwune maka na ọ bụrụ na a na-eketa ya n'ike ndị na-akpabarụ kara ibu ụzọ baa ndị na-ebu ayọn ndị na-ebu ihe ike ha kara ibu ụzọ bụ ọgaranya mana ịhụnanụ ya nọ anaghịkwa na-eji ike arahụ ụra o ihe ọsọ kpara iwe iwe na-ewe gị ị gaghịkwa na-arahụ ya bụ ụra ị ga-abịa nnọọ butuo tupu ụra abịa buru gị ọwụ otu ọrị nwune ọkwa anyị gwara gị ya agba na o nwere ala ka o sikwa elekere 5 nke mgbede a na anyị ga-awụcha maka ihe omume anyị bụ Mezie Obodo mgbanụla elekere gị lezie ya nke ọma ị ga-ahụ nnọọ na o jirila nkeji 4 gata elekere 5 nke mgbede a n'ihi ya ka ọ dị anya awụchala ịbịa mete gị mma n'ihe omume anyị bụ Mezie Obodo bụ ihe omume ahụ anyị na-anọ na-eleba ya anya bụ ihe ndị ahụ yasịrị anyị yasị n'obodo na nke mgbede taa aka anyị juru eju bara mana asọ na-abụ ekwe ekele ihu asaa my partner in talking Clara nwoke ọcha onye ezemiro ọ nọ ebe a kelee ọha na eze nwaanyị ọma Igbo ndị ọma Igbo mụrụ nze ma mmụọ Igbo mụrụ m mgbede ọma nọ ndewo n'otu numeri ya gaziere nọ ndewo iwe ka dịkwa gị n'obi o iwe ka dịkwa gị n'obi that anger ka nọkwa there ndị ke m na-ekwu okwu gị na-eri di m up and down ọ dị egwu iwu rida Clara ị na-echefukwa ihe
ị na-forgive kwa mmadụ mkpu okwu ya si iwe ka dịkwa m n'obi mkpu okwu ya si iwe ka dị gị na voice gị you know what to do the needful iwe ka dị gị na voice mee ihe kwesịrị ime ọkwa agbala gị sorry gị si na aga m agarịrị gaa bute akpụ bute ofe nsala rie oge maka na enwe Queen Elizabeth ya uche leme agwa gị ọ midi redierium stop disturbing me enyezila ị na-amị m ọbara uche wewa n'iwe enyezila m nsogbu wewe iwe stop onye iwe ọkụ onye iwe oyi hafụ m ịkpapụcha mmadụ iwe uche le ka m jụkwala gị ị ga-akwụ nwata ihe si ya ebedela akwa why are you like this ọkwa onye mejọrọ gị sị gị na o mejọọla Clara gị gbaghara ya uche ọwụ taa ilekwanụ ya bụ ihe nyocha anya nke ọma ị ga-ahụ na fọt awụghụ nke m nwa mba ọ ke m na o nwere ihe mere ede jiri be enweghị n'ọkwa ihe na-aghọta ebe ị nọ nye m na-edekwe na-ejide amasị m bụ ime ihe accept n'oge nwa ihe ahụ yes ọkwa eme na m accept si gị sorry gị si na sorry ahụ adịghị enough masị gị oke ka anyị mee ya dịka ndị ọcha si eme ya ka m ga gote flawa were ya otu a wele aka m abụọ azụ mitie gị si gị mgba I am sorry wepụtazie flawa ahụ otu a nye gị ọ nwe otu esi eme ya na Nollywood uche masị gị mba ọ nwe otu esi eme ya na fim gị si na aga m aga gotere gị akpụ gotere gị ofe nji asị gị sorry ị hụtụla onye ji ofe na akpụ si mmadụ sorry gị wụrụ the first person obodo igwe were akpụ na ofe nsala ji mere m kama ị ga-agba na agụrụ na-agụ gị ịnụ naanị ugbu agụrụ na-agụ m onye ọzọ chọrọ ịgwa ha agụrụ ji m jesi na emejọrọ m gị kwụsị dị na-ekwu na emejọrọ m gị kwuo na iwe hungry woman agụrụ ji m ike gwọrọ ụnụ ọgwụkwara na mgbede a mụ na nwaanyị nọ n'akụkụ mụ na ya ga-abịa nnọọ jikọta aka ka igurube nyọra gị ya bụ mamịrị nwoke na nke nwaanyị ka o wee nwee ike gbara gị ọfọfọ ya mere nwanne gị ahụ ikwu gị ahụghị gị ahụ na onye ahụ ị hụrụ n'anya Uchenna Clever Godwin ọnụ ọha nwa gara mma ya zụziri nke ọma baba nkịtị na onwe ya ji asị gị aṅụ na ngwa maka na nke bụ nkwọ na-abịa anyị awụchala bụ na anyị awụchala ịlakpa azụ ọbụla adịghị na ya o ya bụrụ na redio gị dị gị ebe dị anya bukọta ya nso gbalie ya elu ma ha ara anyị nke fọrọ maka na anyị si oru lọta anyị jikwa na azụ wụcha ịmanụ ka o si adị onye bụ onye bụ chi n'ọnya ka na-achụ abụrụ n'ụlọ ọgwụ kpọtere ndọya gị male ekpere okpere ekpe mere ndọya nwere onwe na nke mgbede taa ndị nọọsụ wee tie ndị niile o nwere ajụjụ anyị ji wee wụchaa ịma asị ọ na-abụ ihe karịa si ma egene tụọ ya aka mana tupu anyị eluba anya bụ ajụjụ anyị chọkwara iji ohere a chetara gị bụ onye na-ege ntị n'ihe omume anyị bụ Oje Zuru Obodo nke ọnwa a gaa kpọmkwem n'obodo ụmụ dibịa dị na kansụl ime obodo were wesiti nke steeti Imo ya bụ Oje Zuru Obodo ga-ada kpọmkwem na Comprehensive Secondary School ụmụ dibịa n'ụbọchị Satọde na-abịa abịa bụ abalị 25 nke ọnwa a anyị nọ n'ime ya ị bụrụ onye obodo ụmụ dibịa ị ga-ekwe ka aka ọrọ gị nke a n'akụkụ ebelebe ga-egbu mgbadamgba ga-agba Clara ime ihe ga-eme I am planning o nwere ihe m na-eche ikekwe that day ka m ga-ebutere gị ya bụ ofe nsala na akpụ esi ahụ uche ịbịala mba bịa uche ihe na-akpa m amatala m ọ ga-agwụ na perfect day for it na amatala m scope your blood too dey hot make it hot amatala m scope gị ọ gị butere m ya before then otu ị matara my scope ma wiilu m ịmahụ my I wheel know it ana m ewiilu wetin no good uche mba mekpala m too much no way that day ga-awụ perfect day enyela m ụbọchị ahụ imagine ebe ndị mmadụ nọ na-achọ ya bụ Oje Zuru Obodo gị nwa nọrọ n'elu akpụ gị tụlee datin tụlee ya you know what ka nye gị time ka ị tụlee ya ọkpụ m na-eji aha enweghị ihe o nwere onye na-anaghị eri akpụ o nwere onye na-anaghị eri akpụ o nwere onye na-anaghị eri akpụ uche mba agala gị ime ihe ahụ ị gị na-akọ don't worry mee ya before that time mee ya taa oke chejiela mee ya echi prepare echi gị iri gị ya gị esi ahụ ka m ga-eme ya
esi ahụ ka m ga-eme ya gị na-akọ n'ihi ya ka ọ dị ịbụrụ onye obodo ụmụ dibịa gbalịa sonyere anyị ọ ga-adịkwa kpamkpam na-agwọta ya bụ ihe nwene ka ọ dị na mgbede anyị nọ live na Facebook n'ihi ya ka ọ dị gawa na Facebook ga-akiriwe anyị ọ bụ ebe ị ga-ezibatara anyị ozi na ajụjụ anyị ga-ajụ gị na mgbede a iruo Facebook chọwa Eko FM 100.7 Eko FM 100.7 maọbụ gị dee naanị Eko FM jiri capital letter dee ya kiriwe anyị zibatara anyị ozi na ajụjụ abụ nke na-asị gịnị mere eji atakarị ndị nne na nna ụta mgbe ọbụla nwatakịrị lara n'iyi nwatakịrị bụrụ onye obu egbe zuo ohi eblemwa parents ya nwatakịrị bụrụ onye ji ama aka akpa atawa parents ya ụta nwatakịrị hụ okenye dudufere ọ gaghị ekele ya atawa nne na nna ya ụta nwatakịrị nọrọ n'ihu ndị okenye ya eduba ahịrị dum atawa nne na nna ya ụta nwatakịrị na-amaghị akpụkpọ atawa nne na nna ya ụta nwatakịrị na-akpagheri agwa blame niile abụrụ sọ naanị n'isi gịnị nne na nna gịnị mere o ji dị otu a kedu ihe ị chere kpatara eji ata nne na nna ụta mgbe ọbụla nwata kpagheri agwa mgbe ọbụla nwata mere ihe dị aṅaa ndị a ga-ebele ma abụrụ gịnị nne na nna cherekọrọ nwaanyị ọma nne na nna na-ekwukwa n'okwu ya onweghị onye ga-ekpe ekpere ka nwa ya bụrụ onye obu egbe eme gịnị ezu ohi onweghị onye nne ma ọ bụ onye nna ga-apụta taa gwa gị na ekpere ya bụ ka nwa ya laa n'iyi na ekpere ya bụ ka nwa ya na-aṅụgharị ọgwụ ike na-aṅụ anwụrụ na-agagharị onweghị onye nne ma ọ bụ onye nna ga-apụta taa si gị na ekpere ya bụ ka nwa ya bụrụ onye obu egbe eme gịnị ezu ohi onye nne ọbụla chọchara ka nwa ya bụrụ dọkịta onye nne ọbụla chọchara ka nwa ya bụrụ lọya onye nne ọbụla chọchara ka nwa ya bụrụ futbọla onye nne ọbụla chọchara ka nwa ya bụrụ lechọra na-aghọta ebe anyị na-aga mana gịnị bụ nsogbu gịnị bụ ihe na-ese kedu ihe na-eme mgbe ọbụla nwata bịara na-akpagheri agwa ihe ị ga-anụ abụrụ ha zụzikwara gị azụzi nne na nna gị onye kpara gị ọzụzụ kedu ihe mere o ji dị otu a nwaanyị ọma uche mana etereji etere ede ọ nọkwa n'obo nne na nna ịzụlite nwa ha n'ụzọ kwesịrị ekwesị ụfọdụ mgbe ị ga-ahụkwa na ụmụaka n'ụlọ ka ha ga-esi ha agawa ụlọ akwụkwọ nwekwa ha alọta ụlọ ha na nne na nna ha na-aka anọ karịa mgbe ha na-apụ apụ ama m ịghọtara ọ eziokwu na ọwa ofu onye na-azụ nwa mana ọ dị n'obo nne na nna karịa mana o nwere nne na nna Clara o nwere ihe mere ajụjụ a ji wee daa na mgbede a mana o nwere ndị nne na nna apịakatala ha nwa ha akụkatala ya eji ole nne gị kọkọrọrọ m ama m na aghọta ebe anyị na-aga obi gị nwere ike ịdị na-agwa gị na nne na nna ya anaghị apịa ya ụtalị na nne na nna ya anaghị adọ ya aka na ntị mana nwanne ike agwụla kedu ụdị ihe mere eji atakarị nne na nna ụta mgbe ọbụla nwatakịrị mere gịnị lara n'iyi maka na ihe m gwọtara n'ihe a wee bụrụ nwa ga-ala n'iyi ga-ala n'iyi nwa ga-ala n'iyi ga-eme gịnị ga-ala n'iyi a na-enwe nwa ọjọọ nwee nwa gịnị nwa ọma o nwere nwatakịrị ga-akụkata ihe kụọ ya elu kụọ ya ala ị gaghị ejite nwe ya ya ala atụkwa n'iyi nke na-agakwa ahịa nna ya erechala ala ya niile o ebe ọ na-agbapụta ya n'aka ndị uwe ojii nne na nna ya erechala ihe ha nwere n'ihi nsogbu ọ dọtara mana eji ole nne gị ka ọ kọrọrọ m ọ ka nọ n'ụlọ mkpọrọ ọwụ ka emere jụọ oyi ya mee ka o mere ya dị ka ọ dịtụla ya emete ha ọzọ mere anyị ji ajụ na mgbede a gịnị mere eji atakarị nne na nna ụta mgbe ọbụla nwatakịrị lara n'iyi
ya bụrụ na ị nwere ọsịsa eruo n'omume bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911-20,022 0911-20,022 maọbụkwanụ 0707-454-1014 0707-454-1014 maọbụ gị gaa na Facebook anyị maọbụ na WhatsApp anyị zibatara anyị ozi nke ọbụla ị ga-eme na mgbede agbalịa gbuo ya nkenke mgbede ọma Ọgụchilakrala mgbede ọma. ndewo Ọ bụrụ nna m eshiri dị m mmiri akpọga. Okay. Deuteronomy chapter 6 Bible says zụlite nwata n'ụzọ nke Chineke mgbe ọ ga-eto ọ ga-eshili ime ya pụọ. Okay. Anyị kwetarala ọgbọ anyị nọ na nsogbu bụ enyi ha letara na fim ha chetara ure ụzọ eji nweta nwa so na-eme anya fed. But all the Bible say in Ephesians chapter 6 ọ sị ndị bụ ụmụ na-aṅa nụ ntị n'okwu ndị enyi unu ndị bụ nna zụlitenụ ụmụaka mana chere o bụrụ Nnamdị o ọwụhụ ma o nwere ka isi wee rụtụ aka n'ihe eletere n'ihe onyonyo na mkparịta ndị oyi ibe ikwu ama m na aghọta ọwụ nne na nna dunyere ha n'ụdịrị agba dị otu a agba n'ogo soshal dị ọkwa ịma bifo mgbe anyị wụ nwata ị ga-akụọ bọọlụ mgbala edi kụọ bọọlụ ịlọta gị nweta punishment ya gị gaa skul ịlọhụ mgbe ibe gị lọrọ ịlọta gị nweta punishment ya ibe gị agawa ụlọ ụka ị gaa hụ ụlọ ụka ịlọta gị nweta punishment ya taa ndị a na ha relasị Bible spare the rod and spoil the child. Ọ gwụrụ ala a ga-akụ nwatakịrị rod ịtụrụ ahụlangalakịrị ala asụsụ n'ụla ndụ unu na-egosila nne na nna unu asị hapịa ọwa ọgbọ ha na ọkpa ha si eme hapịa ọwa enyi chịrịwa ụrị nne na nna cherekene o ka m ghọtakwa ebe ị na-aga bụrụ Nnamdị cherekene ị na-akọwa na ndị lara n'iyi bụ ndị nne na nna ha si hapụ ha mgbe ha na-eme ihe 80% bụ ndị legbọrọla anya ndị anọ nga a na-apa mpaga nwatakịrị ọ nwata ọtụtụ wụ ndị nwa arara ma ha ọmụburu ya na ime osu ọ bụghị ga-ahụ enwere ofu nwaanyị gara la su ga-enye onye nkụzi wọnị la mụnwa a na-apịa nwa m hela ụlọ orula skul na apịakwala ihe ele ụzọ nwa ahụ ga-eto ihe ị na-akọwa bụ na ụta kacha dịara ndị nne na nna 80% nọrọ anyị nwa ndị nne na nna ya gaziere gị bụrụ Nnamdị mgbede ọma mgbede ọma Uchenna na Clever ha igirigi Uchenna na Clever ngwanụ gaa n'ihu Clara kekede adị mma o ndewo Uchenna na Clever onwe m biri onye kwuru okwu na-akwutechara anya ihe niile m chiri ikwu because enwere m experience ya enwere kenụ n'ụlọ m na ya mme mgbe ahụ nne ya na ya rịkọ na paakị ya ya enwe mgbe ahụ because mgbe ahụ nwatakịrị ntakịrị ya rịka na paakị ya enwezi mgbe ọ ga-emezi ya karụọ betasị na ọ pụrụ na-akọ onye kụrụ ya n'ogologo ana m eji onwe m amatụ like ihe ọ na-ekwu na ịma na mgbe anyị na-eto ya ga a minute after 6 ị na-alọtabe n'ụlọ ịga ka ebe gara that day ekwete n'ihe mgbe a gaa zọ 9 watch anyị na-ele time immediately ọ gamara to 6 ebunye ọbụla na-ebe ọnụ agbara lọtawa ịma na enwere eche egburu n'anya nkwụ anyị agaghị ebutie erutere asị na punishment a ga-enye anyị wụ na anyị ga-eji abalị abamime anyị ga-ebute dị nkwụ ya wụrụ na in the morning abịa agara n'ukwu nkwụ ahụ otu mkpụrụ nkwụ n'ukwu ya mgbe ahụ ka a ga-enye anyị punishment mana anyị ji ọkụ ga-ebute ihe nne na nna ole ga-eme ihe na bikos a ga-asị na agwọ ga-atụgbu ụmụ ha na nke ga-eme ụmụ ha so etighị anyị ụjọ n'ime mgbe ahụ so even gị nwa nwa tụtụrụ ya na-awuke gị na-agbacha gị ose chere ekene ezigbote ọyị m i chefuola na ụmụaka ndị a na-ekwu okwu ya mgbe ụfọdụ ndị nne na nna zụchaa
ha pụọ n'ezi ha eji aka ha zụgharịa onwe ha fine ihe kwuru eziokwu mana gị nwa awụ nne na nna nwa gị na-achị ụrị ị ga-ama ọdụrụ ụrị nwa gị chịga ya bụrụ na ile onye ahụ ọ wụghị ezigbo mmadụ gị sọpụ nwa gị so onye ahụ parents m mere eme ndewo ụjọ abanna mgbe eweliwu Uchenna Clever ịmana ihe a na-ekwu okwu na mmadụ ịṅụ anwụrụ ike ọgwụ ike ịmana enwe mgbe frens chọrọ ịkụchi na-eme mana dutosia nne na nna m tinye na mmemme na-etesi ya sịga mgbe m tesi sịga mụ data enweghị ene I stop it ihe ọta because my parents nne ya nụ mgbe ahụ ibi na ọ ga-akama na eji aka m ga-agwa ala ili m ndewo ya gaziere gị ike gụrụ nwaanyị ọma ekwukwara elu ekwuru ala enwere aba ka ọ ka njọ ọ na-aba nke ndị nne na nna ọkwa ya nọ enwere aba ka ọ mere yọm mụọ dum ọ na-aba nke ndị nne na nna uche hapụkwala o amasị ịzụcha hapụkwa side ps azụgharịa mana ọ ga-adị mma na ịkụnyere mkpụrụ ụjọ ahụ n'ime kụnye agwa ọma mana nwaanyị ọma maka na amamihe m ji ekwu ịma angụlụ m si abịa gekwa ntị o dịka m si wee kwuo na mbụ o nweghị onye nne ị ga-akpa aka n'ọnụ ya asị gị nwa m laa n'iyi ya asị gị nwa m jee buwe egbe zuwe ohi ya asị gị nwa m jee pawa ballot box ama m na aghọta ebe m na-aga ajụjụ wee bụrụ kedu ihe mere ndị nne na nna ha nwachi ike ha nwatakịrị ala akwa n'iyi mekpe elu ma ala a na-eblem ha a na-ata ha ụta ịma na o nwere ọtụtụ ụmụaka nne na nna ha ereela ala ji ya mepere ha ahịa ha erikpọọ ya si ihe ka ha mma bụ ịma aka akpa ịgbakọrị amamina ịgbacha acha ihe o ji dị mma ị na-ekpe mekwala nke iji wuru mmadụ hapụrụ Chineke fe mana were ekpere na-esokwa ya ịma na o nwere ndị wụ pastọ nwa ha wee kperima lekwe ihe ị na-akụ nwa ha bụ ihe mmechu ihe wee mee gịnị wee nye ha gị na-ahụ a mere omume ha gị si ihe ọkwọ nwa pastọ ị ga blem pastọ ahụ ị ga na-eblem ọwa ajụjụ ọ bụ ihe mere ajụjụ ajụ nwere nke nne na mahadum nne ya na nne ya onye pastọ mpa ya na mma ya wụ pastọ ha na-ekwe ya apụ ezi a na-ekwe ya anya mana shi nwa bịara baa mahadum bịa pụọ ịmasịzi n'anya nne na nna ya pụọ agwa nwa nọ na-akpa ya si nye owoto warị ịhụnanya ya tụtụrụ owoto na-egwuri onwe ya mgbe ahụ anya emepeela ya ka Eve mgbede ọma sọsọ na eko otu a ọ dịla ada eko otu a Uche na Clara ekelela m unu ndewo ana m asị unu mgbede ọma ụmụnne m ndewo nne na nna na-agba mbọ dịka ị na-ajụ ajụjụ o nwere onye nne na nna ga-asị ka nwa ya ga meme ihe ọjọọ uche onwe ndị nne na nna na-agba ihe m ji sị na nne na nna na-agba mbọ wee ji m ezinụlọ nne na nna m otu ha si zụlite anyị mana uche nwanne m soshal midia fonu WhatsApp mgbe ochie nna nọtama agbawa ọsọ ugbu a nwa lọtawa nna agbawazi ọsọ asị dadi anyị alọtara dadi anyị na-agba ka idozie ihe ugbu a wụzi nwa m alọtawala obi amafu oge ijere ọjọọ soshal midia kọntentọ elena ụwa ala ya rigirigirigi maka na nne na-agba ọ bụrụ na nne anaghị agba nna na-agba mbọ anyị agaraghị ịma nke anyị ma ugbu a na-abịakwanụ na m onye na-ekwu ihe kwuo maka onwe ya ama m na asị m na ọ kwụrụ a na-akọ onye kụrụ ya ndị Igbo na-ekwu awụ na nwa gị aga akpata ihe mkpatakara gị mana ote n'ọnụ dere gị nwa meme ga-aba ya ga-etiwe maka ịchọrọ ka ọ bara gị uru mana ha pụọ ga nwa ijere ọjọọ ha echefuo ihe nne kwuru ụfọdụ mana nke m wụ na agwara m ụmụ m ọnụ okwu m agaghị ekwe gị tinye aka na ihe ọjọọ gị na-ekwu si ihe ọbụla ị na-eme this voice will not depart from you because ọ ga na-ajụ gị chetakwe so ndị nne na nna na-agba mbọ beta pụọ lọta gị jụ m ajụjụ nwa gị ya nụgodị nwaanyị gị nọtụ gị jụọ nwa m
ya ga-ekwu gị si akwa na nwere gị ịhụnanya dị n'obi ma ọkwana ya ka ị ṅụrụ nwa m tụlata ama m ihe m ji ajụ gị n'ihi na ọ dị kọnekshọn mụ na gị nwere mgbe m mụrụ gị so nna na-agba mbọ mana nwaanyị nọ n'ime ya jezi ele gị bara nwatakịrị mba dịka onye bụ na onye gbara gị abịa you see my daughter I don't need to flog her ma jụ onye nke ọwụ ọbịa nwa gị ihe ọwa akwa eke my daughter said this said that ga nara yoro m n'akpa you don't flog her ụwa nọrọ na-emebi you don't scold my daughter ụwa na-emebi so ndị nne na nna ka anyị gbawa mbọ onye elene onye gbuwe achara onye gbuwe onye akpọrọ ibe ya onye ikonye gị zụrụ foonu gị bunye ha gị bata n'ime ụlọ ị na-ele unu ma ọ nọkwa ị gaghị ekwu okwu aga m ekwurirịrị aga m aka maka na ọ dị mma ọnụ ụlọ m ya jọọ njọ ọnụ ụlọ m achọghịkwanụ m ya jọọ njọ kpọọ m asị ugbu a mgbe ị tolitere na-aga dịka ị tolitekwere ga-ekete na anọ ruo Linda Oscar onye awamberisi enweghị m ike ikwe ka unu laa n'iyi onye kwe ka ya ekwe otu a o wee bere ya nwaanyị ọma ihe a na-ekwu ọwa eziokwu mana ọtụtụ ndị nne na nna gị kpara ka ọ nwatakịrị hapụ ya ọtọ mana akwụkwọ nsị site n'oge gbaziwe ya olu train up a child akwụche bupụcha na ya ikwupụrụ ya n'ụzọ gawa akwụkwọ nsọ kwuru ya ekwu ọ bụ ihe niile ka ị ga-anụcha ọ dị ego uche a sịkwana nwa na-enwe nne na-anọ ebe a na-adụ nwa nwere nne ọdụ na-amụta n'ihe mana e nwere ọtụtụ ndị na-enwe nne na nna ha bara uru sef karịa ndị nke nwere nne na nna maka na uche ha mara na ejiri ire ha gụọ eze ha ọnụ mana na ma ha baa uru enwe option ọzọ o nwere ihe anọruo Linda bịara bịa rụtụ aka bụ nke bịara bịa masị m nke ukwuu ịma ọ na-abụkwanụ mgbe ụfọdụ ndị nne na nna zụcha soshal midia azụgharịa ndị nne na nna zụcha soshal midia bịa mee gịnị zụgharịa ime ihe nọ na soshal midia ma ị na-etekighị time soshal midia ele ndụ gị laa ya n'iyi na soshal midia ka ị ga-anụ na nsọpụrụ adịghị mma n'ebe ahụ kwa ka ị ga-anụ na nsọpụrụ dị mma n'ebe ahụ kwa ka ị ga-anụ na nsọpụrụ ọ dịtụ mma amame na agwata n'ụdị dị iche iche onye ọbụla burula ekwentị ya agbanye kamera mewa mkpọtụ amame na agwata ebe anyị na-aga gị na akwụkwọ views ya na-arịkwa elu ọjị na-arị elu ọjị kekwanụ maka ọtụtụ ụlọ akwụkwọ m si gị na steeti Imo a mụ na gị nọ ọtụtụ ụlọ akwụkwọ a na-apịa ụmụaka ihe zi na parents enyere ya ka don't flog my child Clara mgbale lezi ihe mere ajụjụ ahụ ji wee daa na mgbede a ebe ọ bụ na ọtụtụ ụlọ akwụkwọ anaghị apịa ụmụ akwụkwọ ihe ịwa ụmụaka ndị anyị na-ekwu maka ya kedu ihe mere nwatakịrị a mechaa n'ụwa laa n'iyi ya bụrụ so naanị ndị nne na nna ka a na-ata ụta nke a bụ ajụjụ anyị na-ajụ na mgbede a ike agwụla eme n'elu nne na nna eme n'ala nne na nna ọ pastọ ga-agba nwa ya sị ya jee zuo ohi ya jee metọwa aha ya ike agwụla ya bụrụ na ị nwere ọsịsọ ruo n'omume soro ibe gị kpọbata tinye ọnụ n'okwu ọ n'ebe ahụ Uchenna Cleve ọnụ ọha ndewo lara nwekọcha mgbede ọma ọsapi deshumọdụ amapụ okuku Owerri West na-akpọ ọnụ gaa n'ihu sapi n'ọnụ Uchenna m enyi m nwoke mara mma gaziere gị nọ onwekwa agbụ n'ọnụ n'eziokwu onweghị onye ọbụla agaghị mụ nwa ya dụma ya ọdụ ọjọọ ma ọ si ya meme ihe ọjọọ ma ọ otu mgbeghụ ihe ebute na Chikugbu bụ ndị bekee akpa bad company bụ ihe egbugo ụmụaka ugboro ihe isi otu ọjọọ otu arịghị mma nne na nna ga-ezucha ụmụaka kpọga isi baa uru mana hapụ n'eji ha emere ha ọzọ ndị ụfọdụ ndị dị di ga-abịa ka anyị jee were ha ga-ịnọ n'iwe aka mkpọgbu
ya wụọ full armed robbery. So ka ya wụhe o nyere nsogbu nweghị onye ga-ezu nwa ya pite ya siwu mere ọjọọ onwe nne na nna ọbụla nwere ike ịkpụ ụdịrị agba ahụ. Nne na nna ya uberigo onye ejigbo oshi ọ gaghị adụ nwa ya ka o jee ejigbo oshi. Ọ ga-esi wetu aka na ha ọjọọ arị mma. Ọhịa njisichi onye ọbụla eji nwa ya agbacha anya n'oge ekenyi azụ nyerizie enyi ọma ọwụ onye hụrụ ọwụ ya nwe ya nyefuru ha na gafee oge anyị na-afọ ji daa ha ọwụ onye ahụ nwe ha ị ga-ebe akpụgo ya onye ahụ amaghị akwa na ama na ji agaghara ji ahụ gị na ebe ahụ irelachia so ọhịa esi mepuo ya gachi ụgbọọla nọọ sapi ka echi mọdụ amapụ okwukwe akpọga were. Ndewo ya gaziere gị sapi uche onye adịghị ya njọ uche bụ akpa onye ọbụla nya nke ya ọ bụ eziokwu na aha m bụ uche mana ị hụrụ na mgbede onwe ya onye ga-anya nwune ka ọ dị na Facebook anyị ozi akala nkụ ọdụ nze jen ọsị mgbede ọma ndị eko na na nne na nna ha nwa bụ chi nke abụọ ụmụaka nwere ọkwanụ ha nwa na-echekwa ha ya gaziere gị nọ anyị ahụ na nke gị Mezie ọsọ uche na Clara udo dịrị ụnụ na anyị jisi ike n'ọrụ anyị na-arụ na ị na-ege ntị anyị ahụ na nke gị Christiana Osuọha ọsị mgbede ọma uche na Clara isi ohizi bata ozi gị ọsị ihe mere ya bụ na ndị nne na nna kwesịrị itinyekwa uchu n'ọrụ ha na ha nwere many work to do n'ebe ụmụaka ha dị si Chineke gọzie anyị abụọ n'okwu a Christiana Osuọha kwuru ekpenyere mkpenyesi ike ọtụtụ ndị nne na nna nwere lot of work to do. Okay, uche ha nwere lot of work to do. Ndị ụlọ akwụkwọ ga-enyekwere ha aka na ọrụ iji nyekwara ha anaghị enyere ha aka abịa sịkwa ha na ha pịala nwata ihe ma o mere ihe na uche nne kụsisi ụmụaka ga-eme eketegide mkpọzụ abịa agaghị akpọgara ya sị gaa miti ọnkụ dị otu a enye ya ahịa abịazi kpọọ parents ya dọta mere ihe dị otu a asị ya ngwa kpọlata ya ka ha jirizi aka a na-apa mpa ụmụaka ejiri iti na jide agwa rere ure na-eto a na-apa mpa ya ị ga-ahụ obere nwatakịrị o nwere ala ka isi nọdụ gbanye ekwentị gị kpa ụmụaka arọsh ya ihe agwụchara nke na-ewute m okenye ga-anọ o wepụta ekwentị ụmụaka arọsh achịnyere ha anya ụmụaka ndị 5 years 4 years ọ na-azụ nwa agada ya ka mgbidi Jeriko ihe a chọrọ ka ị wepụta ekwentị ka elewe ihe nọ n'ime ekwentị kelee gị kịtịkịtị kpọkpọ ọ bụ ụdịrị ọzụzụ ọtụtụ ndị nne na nna na-azụ ụmụaka ha akwụkwọ nsọ si gị were rọd amame na aghọta akwụkwọ nsọ si gị were rọd ime ihe rọd pụtara were aka ike iwere aka petepete nwa ahụ ga-alakwa n'iyi mana ajụjụ wee bụrụ onye ji aka ike ọ ga-egbochimụ nwa ya ezu n'ohi ọwa ajụjụ anyị na-ajụ na mgbede a iwere aka ike jisi ụmụ gị ọ ga-egbochi ụmụ gị akpala agwa ọjọọ ọ ga-egbochi ụmụ gị alala n'iyi nke a bụ ajụjụ anyị na-ajụ na mgbede a n'ihi ya ka ọ dị ya bụrụ na ị nwere ọsịsa kpọbata soro ibe gị tinye ọnụ n'okwu otu oku ka anyị jee nnọọ jetanyetụ mmiri na akpịrị mgbede ọma ọ bụ ya dị my first caller. Okay, gaa n'ihu. Ọ na-eme nchọ nchọ. Ọ bụ nwada Kelechi. Okay. A sị ka m tinyesi ọnụ n'okwu a. Ị nọ n'ime redio, si n'ime redio papụta o. Okay. Ihe m na-ekwu na mgbede a ọ bụ ndị nne na nna ka ihe na-edere. Ee. Ka m kwụsị ma anyị dị obere. Ị ga-aga ama n'ụzọ mebi nwa gị pụwa. Enwere ihe ọ ga-eyi pụwa. Ị ga-ekwu okwu. Ịhụ gama jọb gamagodi ị ga-emecha lọghachi. Ma ọ na-apụla onye na-amaghị onye ọ ga-esi ebe ahụ kwụrụ ya. Ihe iyi ọ na-eme. Lawa ga nne gị ọhụụ gị. Mama na-abata ga nwuzie nne na nna ya esi ọnụ chi. Gwara nga agwa. Chere kene o nwere ebe ị bịara rụtụ aka na mgbe ụfọdụ nwata ga-esi n'ụlọ ọkwa ya yiri anyị na-adịghị mma pụọ n'ezi
ndị ezi ahụ ya ha dọkpụrụ ya bata n'ụlọ ụdịrị ihe dị otu ahụ na-eme ha ugbu a ọ dị ugbu a anya ama ma nye ewu nne anya ma akwa ihe ewu ụmụazị ị ga-ahụ nne ya eyiri rọbis nwa ya eyiri rọbis onye ahụ ji ihe onye ahụ gaji ile sign off nwa na-azụ ya azụwo a stranger bịara ala o wepụta ekwentị ga agada gwrrr ọ maghị anya elere ele ọ maghị nke arọrọ arọ nwaanyị ọma mana mgbe nne na nna anyị ha zụrụ ele gị anya look at you immediately kachiala the joke ka ịmara ihe ejile gị anya na sị gị na o nwere anya my mother o nwere anya my mother ga-ele m iji maatụ o nwere mgbe visitor ga-abịa before visitor abịa mara na ego adịghị unu ji eri nri na yard mana ịma na visitor bịa unu ga-emerịrị ka ka a chọrọ ịga zụtara ya mmanya ma mother nye gị ego ahụ si gị jee chọọ mmanya lee emi ga-egotere visitor o nwere anya oge ele gị mara na aha gị igbutu oge ntakịrị gị lọghachie gba visitor na mmanya adịghị ịnwa anwa were ego ahụ gaa zụta mmanya after my mother lechara gị anya ahụ gị were last card anyị nwere na yard gaa ekweghị ekwe aka ya ka gị gbara kịtịkịtịkịtị were mmanya lọta visitor ṅụchaa ya visitor laa my mother apịarie gị amami na wọta ị ga-akọtarịrị sign mgbe ọ sị gị gote mmanya na mgbe ọ sị gị eme na gịnị mgbe ahụ ị ga-ahụ ma aga nọrọ otu ebe ị ga-anọkata oge agacha gị jizie mmanya pụpụ n'ọsọ kpekpekpekpe kịsị mami agara na ntị nkechi ha enweghị ya ma aga na nke Raymond enweghị ya ma aga na nke ebe a ha enweghị ya ma ị ga visitor sị hapụnụ mmanya achọọ m gị nwee ike sevụtara ezinụlọ gị ego unu ga-ejikwa eme gịnị esi nri ọwụ nwa azụrụ azụ nwa na-akọta saịn mana onye aparị ike gboro ka ihe na-ele m ọdịkpa mma emebe ya n'ihu onye ọbịa isi ya zụta mọt ya zụta biya ama mme na-aghọta zụọ nwa gị nọ ịzụ nwa a na-ekpu okpu ya ọ na-eteke time ọ na-eteke kwanụ mmadụ ịdị ị ga-adịtụ hash to them ịma o nwere ihe mere akwụkwọ nsọ ji wee sị anyị were rọd na anyị were rọd use rọd wụ ihe ike maka na ị were aka petepete ji so nwa ka ọ fọzie ụmụaka ka ugbu a ka ọ hapụ ịṅụ nkụọ ya ihe ugbu ọ ga-aṅụ gị hụ nwa ahụ na-emebi gị hụ nwa ahụ toro ya na iberibe toro na-aga ya hụ ndị tọrọ ya edudufere mgbe ụfọdụ ọ gaghị asa eze ya erie nri amami na-aghọta ya gbachara bọọlụ ya evuri ya lakpuo bito ahụ deti ahụ nwa gị dị 10 years ma ị na-asụnyeghị onye akpa skuul ọ gaghị asụnye nwe amami na-aghọta ya bụrụ ụdịrị aka iji eso ya otu a ka ị ga-emekata ya maka na o nwere oge nwa ga-eri ya apụwa gị n'aka iji maatụ mgbe ọ gakọtara skuul baa sekọndịrị o nwere ndị na-aga bọdịn ebe a na-ebi mgbe ahụ ọ pụwala gị n'aka ọ trenin i nyere ya mgbe ọ nọ na praịmarị skuul ka ọ ga-eji ebi na sekọndịrị ya bụrụ na trenin i nyere ya mgbe ọ nọ na praịmarị skuul esighị ike ọ rụzie na sekọndịrị ebe ahụ ndị ọzọ azụgharịa ya onye ihe ji na-asị gị ule mgbọrọgwụ agbanye ya n'ime tutu ya apụọ gị n'aka maka uche ihe ejekwa ya ọ ga-anọgide gị n'aka forever na-emekwa ka ọ na-amara na gị na ya ga-anọgide forever ịba nke ị ga-aba gị ịkụ nke ị ga-akụ akụ gị gbakwa nkịtị nke ị ga-agba nkịtị bụ na-eme ka ọ mara ka ọ hapụ ifinu na forever gị na ya abụọ ga-anọgide mụ na nne na nna m ọnụ ugbu a mana ihe ndị agha akila m n'ime even ma mgbe ha na-anọ ya my mind ga-agwa m si ekwesịghị m ime ihe dị otu maka na akọreti ala gị na ya several times thank you ọ dị ego kedu ka onye nne na nna ga-esi kpọrọ nwa ya kpọga n'ụlọ akwụkwọ nye iwu ọ na-apịakwala ya ụtalị ozi unu pen report to me dịcha nnọọ kọwaa rịpọtụ ọra gị ga ịkwatuo mgbidi dịcha nnọọ kọwaa rịpọtụ ọra gị ga ịpịa ya ụtalị Chineke nna gị trenịrị zụrụ kriminal ya na-etopụta o zuru ohi gị nụ ya na ntị na nwa gị zuru ohi ihe ị ga-emenwe abụrụ biko apịagbukwarala m nwa biko anwakwala anwa gị pịagbuora m nwa ọ dị ego ọ na-adị mma ihe tiwa wee ya pichie ya aka n'ọnụ ka ọ hapụ itiwa ọwọ ajụjụ anyị na-ajụ gị na mgbede a wee bụrụ
ụta niile o kwesịrị ịgara ndị nne na nna ma nwatakịrị laa n'iyi ọtụtụ si ọtụtụ asịkwanụ gịnị na-aghọta ya bụ ihe mgbede ọma Oguche na Clara, good evening. Evening. I'm Mada Estate, Mojapo. Okay. Akpọkọtago gị ike agwụla. Ya. Ụta dịra nne na nna. Okay. Eji m enye example. Chere kene ụta ahụ dịara ha ụta niile dịchara ha ka ọ half. Mba ụmụ ụta niile. Okay. Nwa m ụmụ nwoke anọ. And ọ nwere nwa m ọzọ. Ana m agwa ha everyday. Ana m akpọkọta ụmụ m a n'ime ụlọ gwa ha sị ụmụ m unu mekwa ihe dị ụta ọkụ ala mmụọ dịkwa ire eluigwe dịrị ọkụ ala mmụọ dịkwa ire ma na-ewu okwu Chineke na-agwa ụmụ mgbe anyị ga-anọ onwe ha anyị na akpọkọtasị ha na palọ na-agwa ha okwu Chineke na-etiji ha egwu Chineke n'ime nwatakịrị ha mee ihe dị ụta lekwa ọghọm dịkwa na ihe anyị na-eme ada gwara m ụmụ m si ihe ọwụla ị na-eme n'ụwa chete na ọghọm dịkwa ya oge ime ihe ọwụwa ga-eme ị ga-evu ụzọ chi the repercussion of that thing ị ga-eme ihe onye ahụ chọrọ ime ihe ọ ga-arịzọtụrụ gị as little as they are a na-agwa ha ya ka ihe ọwụla ị chọrọ ime bụ ụzọ chee ihe anyị ga-eme ihe ọ ga-arịzọt gị anyị chọrọ ime so ụmụazị wee go aka na-eto as small as they are there ha sị ime ihe gbasị this na m chọrọ ime gba na makwa let me not do it because ha mụtagoro ihe a na-achọ ime ihe ọ ga-arịzọt ụzọ ọjọọ they will stop it o nwere isi nwa m si skul wee lọta were ihe anyị ji ehicha klina wee lọta and ama m na ụmụ anyị klina ya lọta ụmụ ya n'ime akpa skul onye nyere gị klina na ya ahụrụ ya na skul na klaasị ha ka ọ dara na m na ya jụ onye nwe ya onwe onye kwuru ụka ya wee tinye n'ime akpa isi never you ever speak word of God ihe ọbụla na-awụghị gị nyere gị anọkwala ma metụ ihe ọbụla na-awụ gị nwa aka n'ụwa and iru ha tumoro wee nye arịta n'otu ya ticha were nye ticha gị si a n'ipik ya na onye antị dị wee onye ga-enyezi onye chọrọ ya debe na tebụl ntị ya sị m ma ọmịna ya anụbeghị omena ọ ga-eme anya taa anwụkwala ma metụ ihe ọbụla na-awụ nke gị aka na aka thank you ya gaziere gị ịma ọ nwayọọ nwayọọ ka ọ na-esi amalite ya na-enye ugbu ọdọ na ntị uche ịma ihe eji ekwu ebe isi afịa ka oto ka inye nwunye ugbu ọdọ na ntị ka o jiri ya na-etoje ka o jiri ya na-eto Lucky ọ sị mgbede ọma Oguche na sometimes so ị gaghịkwa ebele m nne na nna na ịhụrụ play group na ha na-agbanwe mmadụ thank you Uche o adịghị m against na nwe ihe dịka peers ma play group ọ wee meet ihe mgbe ị nọ na mahadum nwaanyị na-eji soro ha agaga ahịa mana ọdụtụ ihe dịka ihe nwaanyị a kwuru na dụtụ ihe ha keela gị n'ime ife nwe ka m ghọtakwa ebe ị na-aga ị na-akọwa na ụta kacha dịara ndị nne na asị nge nwere aba ka ọ ka njọ na ọrịa dududu ọ na-agalaba ndị nne na nna yes ọ dị egwu amaju oyi chizi ọ si ihe a na-akpọ ya wụ gently parenting n'ọmụ generation a ike agbụla na ọ hụrụ small baby small nwatakịrị shịrịshịrị ya wụ dị 2 years ka a bịara were leg chain kụnye ya n'ụkwụ abụọ mama ya ekuru ya asụrụ bomb shot as small as she is igirigi igirigi bomb shot mkpụrụ onye kọrọ ka ọ ga-awọrọ ọ n'ebe ahụ mgbede ọma ndewo mgbede ọma nọ ndewo ya gajiere unu Uche na Clara unu na-agbalị akpọgidere m inwetara mbụ na wọd kik ya anyị na-eche unu na Satọde na amụdibia nekede Ugochi ma nwafọ ide atọ echi m nekede o nwere onye na-ere ofe nsala aranda ebe ahụ biko nọ akwadoro ekwere m unu ya don't worry ihe niile anyị put things in place anyị kwadoro ọfụma ọ dị na Satọde ndewo itinye ọnụ n'isiokwu anyị gụrụ ọnụ taa anyị na-ekele unu na iwepụta atụmatụ ọma ọrụ eziokwu na na-ewepụta atụmatụ ọma mgbe ọbụla mana nke taa pụrụ iche nọmba 1 nne na nna ka ụta kara dere duto na nne na nna wụ the foundation of the family and every child has a family ebe a ka ọ na-ala onye ọwụ na-amụpụtara chi ọ ya mere o ji ewuru na nne na nna ka ụta were dere chere kene o ime ihe m chọrọ ịghọta ọkwa ịka nọ ya aka m nọ ya ị na-akọwa na ndị ohi
n'ihe mere ha ji wee bụrụ ndị ohi bụ maka na nne na nna ha agwaghị ha na izu ohi adịghị mma. Agwa ha n'oge and agwa ha ọfụma. Iji gwa gị nke wee eziokwu uche na Clara, enwere poor parenting na this generation. So many people hapụ go to nne na nna ha na nne na nna ha na ụmụnne ha ji zụọ ha ji wụrụ mmadụ taa. Ụmụazị were n'ala n'ihi a na-apịta ụmụazị na-asa akịkwara ụmụazị ihe ụmụazị n'ala n'ihi asọ social media asọ ndị pe grupu ihe niile awụ eziokwu ọsọ na de facto mana ọwụ ya wụ the major one. Iji gwa gị nke wụ eziokwu uche na Clara, enwere otu esi ga-azụ gị nwata ịchọ ime ihe ga-esi no ihe a is not your nature, is not part of you, is not part of your family. Ihe awụ otu esi zụ gị ga-ekwe eme ihe ahụ weda ma parents gọ nọdị ma parents ga nọdị ya. Ihe awụ inye nwatakịrị bido n'oge nye nwatakịrị a holistic formation and orientation. So nne na nna nwere the major role he play. All those orientation ọzụzụ ha na-enye nwatakịrị influence. O nwere ike ọ gafegodi the age mgbe ọ ga-agafe secondary or university ebe ọnwụ na ọ nọ na ọ ga na-edu ya dịka mmadụ. So ya mere nne na nna ji nwee major role. Ọ wee eziokwu na the relative ndị neighbor like enwe onye kwuru okwu na enwere mgbe ị ga-eyiri akwa pụọ ndị nwa akwa yiri adị ma ha kọrịtị gị mana kịta ịkọrịtị ụfọdụ dị na nna gbọwa gị sị gị ọwasara gị ọnwụnwa gị ele ihe gbasara gị na so ihe a mee obi lụọ ndị nne na nna lụọ ya lụọ ndị mmadụ na-akọrịtị ndị mmadụ ma ndị nkụzi ma ndị ụka mana all these people nwere a role to play both mana the major one wụ nne na nna another one wụ ndị ụka kwa enwe ha nwere major role, another one wụkwa ndị skuul mana ọ dịzi ka kịta ndị nne na nna na-asọpres all those people so enwezi ese enwezi ihe ha na-arụ ihe niile alazi n'aka ndị nne na nna ụmụazị were n'ala n'ihi so ndị nne na nna wụ the major role enwere ya gajiere ọnụ enwere ajọ ị ga-ajụ m gawa ikpuchala ọ dị egwu gaa n'ihu nwaanyị ọma na Facebook anyị gọzie Sonny gọzie ọ sị maka na ha wụ ndị nne na nna na ndị na-amụnịta ụmụaka nda na ha kwesịrị na na-akụzi ihe ọwụ naanị mgbe ha mere ihe ọjọọ na ha kwesịrị na na-akọshọnụ ha sị ihe mere adị mma mami ọma mgbe gị na-agbazi ihe olu mami ghọtara ọsọ ihe kwesịrị nọ na-eme dịka ndị nna na ndị na-elekọta ụmụaka ndị a ọ sị nwaanyị Chelsea Sonny ụmụ ọkanne degiriti ndewo ya gaziere gị ọ n'ebe ahụ ezigbo mmadụ olu ya na-anụ ụda n'igwe okwu nwana ya eze na-ata njaba ya gazie n'ọnwa na ya eze ọmịnụ odogwu na redio a na-agwa ka ọcha onye ofensala na ụtara chi ụwa mara ụlọ mma makwara gị mma ịnọ dịka isi gwa ka mbụ nwa na-anya eze na-ata njaba nwanne m gaweta isi na-awazi onye ma ọtụtụ BP nne na nna na-ebute ụmụ ha na-ebute nke ọkụ a na-ekwu okwukwe ihe ọzọ gba n'ihi na ndị ọkachasị ndị bi n'obodo mepere emepe ịma nwa ọbụla nọ n'ime obodo ndị ọbụla nwa ọyị ya ị ga-amarịrị ha ị ga-ama nne ya na nna ha mana ndị bi n'obodo mepere emepe ọtụtụ mba niile dị iche iche ị ga-ama ebe nwa gị onye na ya mejọ ọyị ị ga-ama ọtụtụ ihe ego ụlọ akwụkwọ ịma otu ha dị kama ihe ọzọ anyị ga-agba mbọ wụ ka anyị na-eji asụsụ obodo anyị agwa ụmụ anyị okwu agwa anyị nsọ n'ala hapụ okwu akwụkwọ nsọ a na-ekwudo onye ọbara gị okwu ọ na-agwa nwa ya ekwu akwụkwọ nsọ gwa nwa gị ihe warụ obodo gị na-asọ nsọ gwaghị ihe wụ ihe ọzọ kpọọ okwu aha ahụrụ akọ gị na-agbara okwu okirikiri gwaghị ihe dị ote ihe dị ote ihe dị ote lekwa ihe ga-eme onye ama ihe dị ote lekwa ihe ga-eme onye ama ihe dị ote lekwa ihe ga-eme kpụọ okwu aha kwuoro okwu nke ukwu hapụkwana na ụkwụ kpọbara anyị na-egbokwa akwụkwọ nsọ obodo anyị nwere iwu siri ike a ga-eji nwezi ụzọ maka ịgụ abụ ha n'ahụ ha nwee nsọpụrụ na-ata njaba ya gazie nwa na ya eze uche onye adịghịkwa ya njọ na Facebook anyị ahụ na nke gị Blessing Daniel ọsị mgbede ọma isi ọkpaala na zizibata ozi gị isi ihe mere eji atakarị ndị nne na nna ụta bụ maka na ọtụtụ ndị nne na nna na-apampa ụmụaka ha na-apampakarị gịnị ụmụaka ha bụkwanụ nke na-adịghị mma ọ sị spare the rod and spoil the child maka echi yo ama m na aghọta iwere ụtalị wezuga ya n'akụkụ nwa gị ga-emebi ọ ya wụ spare the rod and spoil the child na-aghọta
ndewonu Uche na Clara nke a si n'aka Theophilus Eluchie. Aha gị bụ Pastor Eluchie Theophilus isi Owerri Nkanu zibata ozi gị. Ọ sị iron hand adịghị enough. Ee, n'ihe a na-ekwu okwu ya ọ bụ ihe fisikal na ihe ime mmụọ. Na ị na-emekwala ị na-akụkwala ha ihe kpewakwara ha ekpere gosikwa ha love n'ime ụzọ ihe atọ a mma ahụ ga-eme nke ọma. Ama mme na-aghọta n'ọzọ dịka ibe ya wee bụrụ ọ bụ n'ihi anaghị eji aka ike eso ụmụaka nke ugbu a ọ bụ ihe na-akpatacha ha ji eme gịnị ala n'iyi. Ya gaziere gị oge Jude ọsọ Uche na Clara na anyị agbalịala maka ime ka ụbọchị ya bụrụ nke magburu onwe ya. Ọsị Chineke gọzie anyị abụọ ya gọzikwa gị nọ otu okukpọm ka anyị nwee ike je wetara gị akụkọ ụwa ọ n'ebe ahụ na mgbede a. Mgbede ma ngodirinu dịkwara gị. Anọ mmanwụ aha ahụ Sọni from Ngọkpala. Anọcha m ha n'ukwu na redio. Okay. Ime asị uche onye adịghị njọ o wee pụcha asịsha na-eshido ọrụ ijiri mee nwa nwaanyị tubere ya ọdụ ya bụ akwa skuul ọkụ ewukwa ibe adụ ụta ga-adebe ndị nne ọwụ debe nna. Nna nwere ike ekwu nne bishi ọnụ because afọ ya jikere fụọ ọ mana ahụ ji ime achieve ma nwaanyị lọta ụtara si enwere sọ ndị nna ndị gishi nwa m ele ihe eso na-ebi ije nne gishi biko ha nwa m nwaanyị ọwa ya onye mbọ adịke nwa blessing adịke nwa Chinyere ha ọsọ nwa m ya onye mbọ biko nwa njem ebe ijiji nna emechi ọnụ ya wụrụ nna ka nka di ya ike di ya emechie n'ọnụ. So ụmụ ihe ndị a wụcha ọ nọ aka Chineke ọwa iji ekpere so ha. Ndewo ya gasịrị gị o wee bụrụ ya ahụda m nke ga-enyere ibe onyi ọsọ Uche na Clara isi lile ọha ji ndị lile anediwe o wee bụrụ ya ọ sị parents ha nwawo adị 100% responsible maka ihe niile na-eme n'ebe ụmụaka ha dị ma nke ọma o ma nke ọjọọ. N'ụfọdụ ndị nne na nna ha nwa na-azụ ụmụ ha bụrụ ndị omekome. Iji maatụ nwa gị zụ ihe n'ụlọ akwụkwọ ga-esi ha pịala ya ihe ọ dị ego. Gaa n'ihu nwaanyị ọma. N'aka si n'aka Prince Chinonso si Nazie ọ sị Medoma Uche na Clara ọ sị ọtụtụ mgbe gburugburu ebe ndị nne na nna bi na-eme nyecha aka la ụmụaka laa agwa ha n'iyi n'agbanyekwa na ọzụzụ dị mma inyere ya. N'aka si n'aka enyere ibe onyi ọ sị ya gị chetakwa mgbe a na-agbasa ozi na igwe okwu NTA ka ha na-agụ by 9 PM ha bịa jụọ gị ime ebe nwa gị nọ ugbu a ọ dị oke mkpa tupu ha ebido gụwa akụkọ ụwa. O wee bụrụ ya Godi gbamọrọ nze ma m ọzọ nọrọ ebe ahụ agagharị ka m gbapụ ya ọsọ wetara gị akụkọ ụwa bụ nke ga-abịara gị n'oge na-adịghị anya. Emekwala ngagharị. Echo FM. O jirila otu nkeji gata elekere 6 nke mgbede n'ụlọ mgbasa ozi Echo FM 100.7 Owerri. Anyị gbamọrọ nze ma mụ ọzọ asị ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa ọ na-abụ kparuo oge ya o were aka ya dara onwe ya atọ ntị n'ala anụrụ ikoro ndanda ebe achọkatakwanụ mma ekwu abịagba ama ihe riri n'ikpeazụ. Gerenụ akụkọ ụwa nke mgbede taa bụ Tuzdee abalị 21 nke ọnwa asaa afọ 2026 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ afọ na mbụ. Gerenụ isiokwu ndị ahụ bụ isi mụnwa bịara nnọọ lecha anya wee si oke ka m malitekwawa okpu. Na mgbede taa onwe ka isi tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ị ga-anụrụ n'ụlọ ikpe nye n'iwu ka egbuo otu onye pashịtọ ọgwụ site na mkpegbu maka igbu nwa ya nwaanyị. Ị ga-anụrụkwa n'ọdụ ebe dịgasị iche iche a na-ere mmanụ ụgbọala ewelikwuo na ọnụ ego ha ji ere mmanụ ụgbọala nke ha. Ị ga-enwekwa ohere nụrụ na Zidane ebinye n'aka n'akwụkwọ ịbụ onye nkụzi ọhụrụ egwuregwu bọọlụ mba France. Ngwanụ
tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ka inwe ike nụrụzie ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ m na mgbede taa. Onye gaji iwetere gị ya bụ akụkọ ụwa bụ mụnwa na onwe m, Uchenna Clever Godwin Ọnụọha. Otu ụlọikpe ukwu ọwụ dị na Calabar bụ isi steeti Cross River enye n'iwu ka egbuo site na mkpugbu otu onye pashịta ọwụ dị afọ 51 51 years, aha ya bụ Obong Basi Etim, maka igbu nwa ya nwaanyị dị afọ 16 bụ 16 years. Akụkọ a nụrụpụrụ na onye pashịta gburu nwa ya nwaanyị ahụ aha ya bụ Deborah Basi n'abalị 15 nke ọnwa Febụwarị afọ 2025 gara aga, kpuo n'ihe mere o ji mee nke a bụ maka na nwa ya ahụ ejicha ya ahụ, bụkwa n'ihe mere o ji kpọọ ya amụsụ ma gbuo ya. Ka ọ dị, ọtụtụ ndị na-ebu agha megide imetọ ugwu ruru ụmụaka n'ala anyị akọwaala nchabi ikpe a dị ka ntụpụ ụkwụ n'ụzọ dị mma, ma kwuo na nke a ga-enye aka belata ka esi akpaso ndị na-ejichaghị ahụ na ndị nwere mkparụ agwa n'ala anyị bụ Naịjirịa. Onye ga-eji ọkọlọtọ otu pati Nigeria Democratic Congress bụ NDC azọkwa osote onye isi ala Naịjirịa bụ Rabiu Kwankwaso apụtala mee ka ọhaneze mara na ya na Peter Obi ebinye n'aka n'akwụkwọ ma nwee mkpekọrịta na Peter Obi ga-achịsọ naanị afọ 4 ma nyefee ọkwa ọchịchị n'aka ndị ugwu ma o nweta mmeri ịbụ onye isi ala Naịjirịa na ntuliaka elu afọ 2027 na-abịa abịa. Kwankwaso kwuru nke a dịka a na-agba ya ajụjụ ọnụ n'otu ihe omume onyonyo TV gbasara ya bụ okwu Peter Obi ji ekwukarị na ọ ga-achịsọ naanị otu ugboro ma nyefee, bụkwa n'ebe ya bụ Kwankwaso nọ kwuo na ọ naghị esi Peter Obi agụgọ na ya bụ okwu o kwuru na ọ ga-achịsọ naanị otu ugboro ma nyefee. Cheta na Peter Obi nọ kemgbe esi na-ekwu na ọ ga-achịsọ naanị otu ugboro ma nyefee, na otu ugboro ezuolara ya imezuchi ihe ndị o bu n'obi ime ma o nweta mmeri dịka onye isi ala Naịjirịa n'afọ 2027 na-abịa abịa. Ọtụtụ ọdụ ebe dịgasị iche iche a na-ere mmanụ ụgbọala n'ala anyị ewelikwu n'ọnụ ego ha ji ere mmanụ ụgbọala nke ha, bụ nke na-eme ya ugboro abụọ ha na-ewelikwu ya n'ihe na-erughị otu izu ụka. Ihe nchọpụta ndị nta akụkọ mere n'isi obodo anyị bụ Abuja gosiri na ụfọdụ ebe dịgasị iche iche a na-ere mmanụ ụgbọala n'ala anyị si n'otu puku naira, narị naira abụọ na naira 20, 1220 naira bulie ọnụ ego ha ji ere otu lita mmanụ ụgbọala nke ha, na-erezi ya n'ọnụ ego otu puku naira, narị naira abụọ na naira 75, 1275 naira maka otu lita, nakwa n'ọnụ ego otu puku naira, narị naira abụọ na naira 20, 1120 naira maka otu lita. Ihe nchọpụta ndị nta akụkọ mekwara gosiri na ihe kpatara ụfọdụ ọdụ ebe a na-ere mmanụ ụgbọala n'ala anyị ji welikwa ọnụ ego ha ji ere mmanụ ụgbọala nke ha bụ n'ihi nrikwu elu ọnụ ego eji ere barel mmanụ krudu rikoro. Otu jikọtara ndị na-ere mmanụ ụgbọala n'ala anyị bụ Independent Petroleum Marketers Association of Nigeria ma bụkwa IPMAN n'aha mkpirisi bekee apụtala kọwaa ya dịka okpokpo asị, bụ akụkọ ahụ a na-ebugharị na ndị otu ha akwụsịtụla igoro mmanụ ụgbọala n'ụlọ ọrụ Dangote. Ọ bụ onye ode akwụkwọ mgbasa ozi ọha na eze ya bụ otu jikọtara ndị na-ere mmanụ ụgbọala n'ala anyị bụ IPMAN bụ nwa amadi aha ya bụ Chinedu Ụkadike bụ ya kọwara akụkọ dị otu a ọtụtụ ndị mmadụ na-ebugharị dịka okpokpo asị. Ọ dị nnọọ mkpa ime ka ị mara na o nwere akụkọ a nọ na-ebugharị na nso nso a na ndị otu jikọtara ndị na-ere mmanụ ụgbọala n'ala anyị bụ IPMAN akwụsịtụla iburu mmanụ ụgbọala n'ụlọ ọrụ Dangote n'ihi mmalite ya bụ ụlọ ọrụ Dangote malitere ire mmanụ ụgbọala nke ha n'ọnụ ego $. Mana ka ọ dị, ya bụ Ụkadike akọwala nke a dịka okpokpo asị ma rịọ gọọmenti Naịjirịa sị ha dododo rịọ ụlọ ọrụ Dangote ka ha malite ire mmanụ ụgbọala nke ha n'ọnụ ego naira. Onye bụbu ọgadagidi n'okwu gbasatara ịgba bọọlụ bụ Zinedine Zidane
ebinye n'aka n'akwụkwọ ịbụ onye nkụzi ọhụrụ egwuregwu bọọlụ mba France ruo afọ 2030 na-abịa abịa. Ọ bụ nwa amadi akụkọ gbasatara egwuregwu bọọlụ doro anya bụ Fabrizio Romano bụ ya mere ka ọha na eze mara maka nke a n'ụbọchị taa bụ Tuzdee site n'ozi o zipụrụ n'ọdọ nzirịta ozi Facebook ya. Ọ kọwara na otu na-ahazi egwuregwu bọọlụ na mba France ga-egosi ọha na eze ya bụ Zinedine Zidane dịka onye nkụzi ọhụrụ egwuregwu bọọlụ mba France n'oge na-adịghị anya. A tụrụ anya ya bụ Zinedine Zidane iduru mba France gaa amamaka UEFA Nations League nke afọ 2027, gaa amamaka Euro nke afọ 2028, ma durukwa ha gaa amamaka iko mba ụwa bụ World Cup nke afọ 2030. Anyị gbamụrụ nze ma mụ ọzọ o zochala ma gbachaa, asị ebe ọkụ nyụrụ si wụsara ya ọwa maka na ọkazi anaghị eju akpa amachie ya ọnụ. Ọ gwụla na ya bụ akụkọ ụwa na nke mgbede taa, mana tupu m achịkọba ya geghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma sị hapụ ili dike. Ya bụrụ na ị geziri ntị nke ọma na mgbede a, eji m n'aka na o nwere ka m si mee ka ị nọrọ akụkọ kwuru n'ụlọ ikpe nye n'iwu ka egbuo otu onye pashịtọ ọwụ site na mkpegbu maka igbu nwa ya nwaanyị. Emekwara nke o doo gị anya n'ọdụ ebe dịgasị iche iche a na-ere mmanụ ụgbọala ewelikwuola ọnụ ego ha ji ere mmanụ ụgbọala nke ha. Emekwara nke o doo gị anya na Zidane ebinye n'aka n'akpụkpọ ịbụ onye nkụzi ọhụrụ egwuregwu bọọlụ mba France. N'aha ndị odee nke ụlọ mgbasa ozi redio anyị bụ ndị aka na-awọ nkọ, bụkwanụ ndị ji nwayọọ chịkọba akụkọ a, ka mụ onwe m bụ Uchenna Clever Godwin Ọnụọha bụ onye si n'olu ndị ngareme ka ịghọta ya n'asụsụ Igbo ji asị nọrọ ebe ahụ. Emela ngagharị n'oge na-adịghị anya mụ na nwaada Clara nwoke ọcha ga-alọghachi ịbịa lee ya bụ dara anyị tanyere eze razie ya ka ọ dị dadara. Echo FM 100.